Ọ nwe ihe m na-ekwu o. Ana m asị na ọ bụ na ọgụ a nọ na Baịbụl, Goliath na David, ka anyị wee na Goliath na ndị agha na-asụ Abakaliki, David na ndị agha a na-asụ Igbo mgbadata, ma Imo ma Abịa ma Anambra ma Enugu. Nwanne, ọgụ ebidola. David anọrọ ebe ọ nọ fụ Goliath ozugbo, si Goliath sụọ Igbo, si Goliath, Goliath lụfụtakwa nke a ma akụ gị mel ọrụ iwe wee Goliath. Goliath anọrọ ebe ọ nọ si David te ngide gị leka te nshigbuo gị leka. Goliath ozugbo ọgụ ebidola, Goliath ewee speed na-abịa ozugbo ka o jide David. David ehukpunata, Goliath ekwofere. Ndị obodo Goliath na ozi na-eti kugbuo eleka, kugbuo eleka, kugbuo eleka. Ndị obodo David anọ n'elu si David bayo, kpọọ David, David anaghị n'elu si bayo. Goliath tie gị itikwuru na mmadụ abụla efi, mmadụ bụgala efi, efi na-anwụ anwụ. Atụọrọ ya okwute ozugbo, ọgba Goliath n'isi. Goliath adaa na ala igbu. Ndị obodo Goliath asị ee, Goliath agba fụrụ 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 tọf. Nwanne ọsọ ata. It's a Sanko FM, as I'm all the way from Los Angeles, California, USA.